ofu mkpụrụ mmadụ nọ na eke ụtụtụ a everybody agbacha n'ọsọ gbara ebe elighị ndị mmadụ ebe a dị ofuladị asara ebe elighị ndị egburu egbu ofu mkpụrụ mmadụ na left and right all of them agbacha n'ọsọ nobody ka ngụgụ dị dandan ka ịhụpụta ebe ahụ dị ngụgụ dandan bidoro na ejighị ebe a na-awụkwa nada entrance echi abakwa dị ahịa ebe wee uchichi a na nnọọ nwe ihe mmechi ọbụla mmadụ nwezi ihe na echi butechara everything. When this one's the small self, the main building elu tuchani ihe ndị mmadụ niile na ya ebe a one small gate gawara ime the community ndị mmadụ bi n'azụ ebe a but when ndị nọ ya na ebe a ebe ndị police na-eshi ihe na ndị amị then they got this hostel enweghịzi ofu mkpụrụ ihe na ihe ahụcha ahịa ahụ all these places which are there enweghị ihe nọ n'ime ihe ndị ilu tuchara everything ilu tuchara everything. Ọsọlega ha nọ n'ukwu osisi nọ the big tree nọ n'ime ahịa ha. So a lot of damages. The main thing, even all these upstairs now, the whole properties in anime. They loot to China here out. Maka loot to China here out. So where is he here? No, what's the one no any single human being. The only people around here will just police and